ndị uweojii wee enyi m ka otu esi kwuo ya na ndị uweojii wee enyi anyị so na anyị werekwa ha otu anyị si were onwe anyị. Mba, ha bụkwa enyi m o. Agwa ha na-akpa gosi na ha bụ enyi mmadụ. Ha si na ha bụ enyi anyị but ụdịke ọrụ ha na-arụ na ka ha si na-akpa agwa ihe a sị na ha bụ enyi gị like steeti a bụ Lagos na ha hụ onye yi uwe dị mma yi akwa dị mma ha eche na ọwụ Yahoo boys nke ọbụla ha ejide ịbịa cheke like ndị ọkada ndị marawa nke ọbụla ha hụrụ ha anara ego nke ọbụla ahụ ha anara ego anyị ajụde ma ị rụọla ọrụ ma ịrụba ọrụ anara gị ego ana 50 naira na 100 naira ụfọdụ bụ ndị ke bụ ha jide o nwere ndị na-akpa agwa ọjọọ bụ eziokwu but o nwere ka a esi yọọ gị gbaghara as enyi mmadụ at least enyi mmadụ a na-emejọkwa gị ga-agba yọọ gị mgbaghara gị gbaghara but ọ bụ ozi imejọrọ mmadụ leze ndị keke a na-asị ya ebule mmadụ n'ihu ọ bụ iwu but abụọ mmadụ n'ihu yọọ gị as enyi mmadụ ikpesịrị ịgbaghara so iji chịkọta ha niile ka a si na abụ enyi anyị abụọ enyi anyị n'ụdịka agwa ha na-agba. Ndị uweojii abụghịkwa enyi m o. Abụghị enyi m. Enwere m ọtụtụ reason nji wee sị na ha abụghị enyi m. O metụbeghị m mana afụgo m ndị o metụrụ. Afụgo m ndị o metụrụ. Dịka ụfọdụ ndị mmadụ ndị ohi na-abịa ebe ha ma ndị na-enwe emergency enwe ya ndị oyibo na-akpọ emergency ya ihe mberede ka anyị hapụgodo ihe mberede okporo ụzọ ihe dịka ihe mberede ime ụlọ like ndị ohi bịagide maọbụ na ihe mberede mmadụ ebe tọrọ ntọ mmadụ ndị uweojii ha bịa inwe ike ịkpọ ha na ekwentị ahụ eji akpọ ha oge ahụ ị chere na ha ya abịa ha bịa oge ahụ ha bịakwa na-abịa ha na-achọ ka idebe ego n'elu tebụl ha bifo ha egboro gị mkpa ji gị n'onu nke ahụ jọrọ njọ nnukwu ya ka nji sị na ha abụghị enyi m maka na ọ bụrụ na ha na-eme ha bịa ha ihe n'ebe anya oke ọchịchị akpa ha ahụ ha egbogonu gị mkpa ahụ dịrị gị zọpụtagonu ndụ onye ahụ first mmara sị na ha abụ enyi m mana maka these two reasons nye gị na onweghị ebe ha si bụrụ enyi m nwa ha bụrụ enyi m maka na ha na-eme ihe ala na-asọ nsọ like ndị uweojii na anyị nwụrụ n'ala anyị na especially obodo anyị na ya ọ na-eme nwe problem jee mitie ha esu ọmụ anyị bụcha ndị Igbo kpaịchụ ịbụcha ndị Igbo ana materiata anyị otu je dị mma batara eburu onye nye ebe ha onye ala onye ugwu so asụ be ha emebe kọna hapụ onye ahụ so ihe a na-eme adịrọ mma anyị alaikọrọ ya